Tata anyị na-eweghele unu ife gbasịrị ndị anị ọcha na ndị osimiri nke anyị na-akpọ izu anị ọcha osimiri. Ndị oge na-asị ndị ncha na-achị anyị n'obodo dị iche iche dị na anị ọcha osimiri na-ekene unu ndị ncha ndị olizele dị iche iche, onye na nzele na-asị ndị mmụọ oji ogunu, na-asịkwa ndị na-enyi ọmụọmụnụ. Imilikiti ndị mmadụ na-ejizi ụgwọ kịta ji ụgwọ nụ adị elu ike na-akụ andụ metụtara ndị imilikiti ndị mmadụ bụ ndị anị ọcha na ndị osimiri. Ya ka nje si na mụnụnụ ga-anọta tata pịa ya bụ okwu ji aka na ndị nne na ndị na-ege ntị gbuo anụ ụmụaka ụnụ kwa anọchime nso kwa a na-anụkwa ka ọ ghara ịbakwa na ya bụ ọnwụnwa. Ya bụ na ife anyị ga-enwe ịmụ ha tata oshinọ nne. Nke izi bụ na iji ụgwọ izi ego otegari obido, ọ bụ na tata ka obido. Ndị mmadụ na-eji ụgwọ, ndị mmadụ na-ezi ego, mana ife dị anyị bụ na izili ya bụ ego maọbụ iji ụgwọ ka isi ị ga-elukwa ike kwuchiesie ka ịbụ isi oke ime iji bụ na ije ga-ezili ego kike iji ya ga-eme. Ya ka anyị na-enecha anya n'ụbọchị nke tata. Nke izi nna-achọ egwu ụnụ na ụnụ manyị n'obodo si ike kịta. Onye ọbụla na-ekwu na Naijiria si ike, obodo anyị bụ Naijiria na ife ncha si ike, ife gala. Mana anyị manyịzikwa na n'obodo anyị bụ Naijiria ndị gọọmenti wa na-eji ụgwọ, wa na-eji ego jekwa dịka jee zile ego n'obodo ọzọ, jee World Bank zile ego. Mana ife anyị na-achọ ịchọpụ anyị bụ ọ dị mkpa izile ego. Ọ dị mkpa maka ọ bụ na obodo anyị bụ Naijiria wa ga-emekwa ezigbo ife bụ na ego echi nne wa ga-ejeje were ego bile ego n'ofube jikwa nwayọọ na bọjetị. Ịma na ọ na-eme ife ọ na-akpọ bọjetị ịkwado mekwa a ga-esi ji ego lụọ ọrụ na ahọ. Ụfọdụ ụlọ na onwe na ọbụ gọọmenti dome ya bụ ego, mana onwe ya bụ edome ọ bụ na ego wa na-enwe ha na ife dị iche iche na taksị na anyị na-akọ ndị mmadụ ego ka na-afịa na be dị iche iche wa si enwe ha ya bụ ego. Ya bụ na ọ bịazịa wejizie nwayọọ na-akwụ a maọbụ ji nwayọọ na-emefu achọ ime enyi. Andị izi egwu anyị na-ekwukwa maka ya ọ bụ na sọ gọọmenti na-ewe ya bụ ego. Anyị afụkwa na nwe ọgaranya ndị ji ezigbo ego na Naijiria be wa na-ezi ego. Fụkwa ndị ọ bụ na wa na maneji ifu ụbọchị na etikasị a na-adọkasị wa na-ejezikwa na-ewele ego. Mana ife na-eneta anya bụ ịbụ na ndị a na-ewele ego, ndị ọbụkwa na ndị politishan ụmụ akụsị nwancha na-ewesi ego na alụsị ife dị iche iche. Mana anyị ga-enecha anya ka ịbụ ife na-ebughe ndị mmadụ ji eji ewe ego ọgbabụzikwa na elu n'ike na-akwụchiesi ya bụ ego kpemede ndị be enyi. Ya ka anyị na-enecha anya tata na anyasị tata. Ya bụ na mbido anyị ga-ebido n'ime anya sị ka ime ndị mmadụ ji eje ewere ego ezile ego na be dị iche iche ka ime maka ọ gbasara anyị si nne andị onye ụfọdụ nsogbu ụfọdụ ga-ezi wamalike kwuchesie anyị nekwa anya ka ime nwanne ji na-elu ike akwụchesi ya bụ ego. Ọ bụ na onye nwe ezigbo ọrụ si nne ọ ga-alụ ikesia na ọnwa ego ọ na-ana ezune, ọ ga-achọkwa na ọ ga-eje nala ego zile ego. Ụfọdụ abụkwa na bọnụ alụ ka o jezili ya bụ ego. Ụfọdụ abụ na ọ bụ ụnụ akụ nke ndị oyibo na-akpọ bank o jeziri ya bụ ego kwekwa nkwa n'oge dị ọnwa mebi na ikesia nọ na-anụ ụgwọ ọnwa ka a na-ewele na ife ọ na-ana ọnwa ọbụla. Onwekwa ndị ọbụla ọ bụzịkwa wasị oke na ọnwa zue ọ nala ụgwọ o jee kwụa maọbụ na ọzụ ha afịa o jee kwụa. Ya bụ ụfọdụ ọbụla wa chọkwa ịlụ ụlọ wasị oke ka ya jee n'ụlọ ọrụ a na-alụ ka wele ego wele millions wele ego wewele. So na ọ bụ n'ala ife njọ izi ego, mana ọ bụ ị ga-ezi ka ị ga-esi wee kwụọ. Ya bụ ife anyị na-ene anya. Ya bụ ofufe ọbụna ọ bụ ọrụ osi nne ụgwọ nwunye ya na Naijiria ga-alụ afụnye ọchọ ịlụmanị dịka ụnọ o ji ewele ego. O nwere ndị ọ bụzikwa na wa na-ewele ego na onwefu ife nwanetụnanya eme. Ndị oyibo asị na ya bụ unforeseen circumstances, mmiri aba n'ụlọ. O nwere ife ọzọ onye edobe n'ebe ọbụla
nke ọ ga n'imezi bụ maọbụ na ọkụ adụ ụlọ mmadụ oje chọma ebe ọ ga-esi were ego maọbụ idokwa m ụnụ ahụ maọbụ ije mezi jee bizie ebe onye ọzọ na-akwụ ụgwọ ya bụ ụlọ. Ife ndị a bụsi ife dịsị iche iche, ụzọ dị iche iche ndị mmadụ si akụnya iwe ego. Ụfọdụ abụ na ọ malụkwa ike wee kwuchie ibi okoko ụfọdụ mmanya ofu onye asị na konye ha ka ọda ụfọdụ ekwena na n'ọfụ gbamakwa ebi ike aha wee bi m okoko na okorie n'onwe nke dị ọnwa n'onwe nke na bobi na obubichi nne na nga ebikwe ka ya na ọgba ụgbọ anị dị n'ọnwa ụgbọ anị ọgba na ọgbafu jip mụ na onwe ga-agbagharị ya bụ jip. Ya bụ anyị na-anya ibi okoko ndị mmadụ ga-eweju ndị be anyị na-arịọ n'oge tu n'udo onye ọbụla ya bie ka ọha. So ife ndị a ka anyị na-enecha anya tata na-asị na anyị ga-ekwu maka ya ife ndị mmadụ ji ezile ego barụkwe ọbụla amarụ ike wee kụa ndị gọọmenti watị ọlụsịkwa ụlọ akwụkwọ lụsị ụlọ akwụkwọ. Ụfọdụ asị mba na Johnson na nwaanyị ụlọ akwụkwọ dị ọnwụ wakụ 200,000 300,000 ofu tem ịsọ kụa, mana nke gọọmenti pụ afụbe akwụkwọ dị ka wadị akwụda ụgwọ ndị nkụzi dị ọ bụ na ji akwụkwọ ọfụma na-akụzi be asị mba na nwa onye na ụlọ akwụkwọ dị ọnwụ nke n'ụlọ akwụkwọ dị ọnụ iwe na-egwe idomine onye ekwulu nwa tinye be ikesawa azụ atọ maọbụ anọ ịkwụsịzi ya onye afọ na ndị ga-eri o nwere ife ọzọ ga-emezi otezi eje ga-ezili ego ma ka o si ga-akụwa ọ bụzikwa mgba na ọgwụ. Anyị nwesịrị nwantịntị nsogbu na be mana ụlọ emebi n'anya ya bụ ife anyị bịa ga-eme tata anyị ga-emeri ya. Ife anyị ekwu tata bụ maka iji ụgwọ. Ụfọdụ ga-eji ezili ego ọ mara ike ịpụ ha n'ime wa na oje ezili ego wee zili ego na a ga-eji mee ife dị ọnwụ ọbụna ya kpụa ikpeazụ ọbụla emene. Onye na-eweghara unu ya tata bụ nkịta nwakogo nwa na-akpọ Nwaezimmadu. Ofu ife ọzọ bụ na ụfọdụ wadị analụ ụlọ na-agbasa ọrụ ikenye ụfọdụ wa lụsị ọrụ wa kpagharị masị be jee na wa je bie palọ. Ụfọdụ ọbụla mgbakwa na-akpa mgba wee sibe ya n'ibunie wa hapụ ndị bewe n'ụlọ ọbụna wanụ ilo wa bịa na ego wa alụ ha ilo ka ọ na ọbụja na ego wa akụwa na ofu ọnwa ozu na-ewe ga-ebi. O nwere ife ọzọ ya ga-emezi ọbụna ife ọ ga na-emezi bụ oje ga-ejezili ego. Ụfọdụ abụ n'ọbụ onwekwe ụmụaka anyị wa chọkwa ịgba akwụkwọ ya ka anyị na-afọ kịta ụfọdụ eje ga-ezili ego si na ụbọchị wa ga-agba akwụkwọ na ndị mmadụ ga-abọwa ego uche wa adị nọ na welu ọnọ na ọ ga-abọwa ezigbo ego wa nọkwa ikesia na di na-alụ ọrụ nwunye adị arụ ọrụ di eje ga-ezili ego nwunye eje ga-ezili ego ịpụazi n'ime abụ ezigbo nsogbu. Ndị mmadụ abụmawa ego wee nwe ha n'ezigbo ego na ụbọchị wa agba akwụkwọ ka ga-esi gaje ga-agba akwụkwọ ọbụna ije ga-eneme anya ife ejekọ ga-enwe ha ụbọchị ya agba akwụkwọ kpọrọ onye ebie ka ọha. O nwere ndị agba akwụkwọ ọbaji nọ jee mee nọ nwayọọ nọ dịka ndị ọcha mmeme nọ ezinụlọ nke na ezinụlọ nke weje ga-agba ya gba akwụkwọ weje nọ ọbụna nwayọọ. Mana ụfọdụ chọkwa ma okoko na nwa onye ome nke ọchọ ka nke dị n'ọfụ ife ndị etinye mmadụ na ezigbo ife akpọ debt bụ ndị oyibo otinye ya na ụgwọ ọmara ike pụ ha ọ bụkwa na imirikite oge ọ bụghị ife tikpọọ ezinụlọ ọfụ. So ife ndị a ka anyị na-enesi anya onye ga-agba akwụkwọ imeme ka ịha ka onye ha ka ọda imeme ka ịha meme enena ya na Johnson na agbamakwụkwọ na ndị ụwa ncha abịabefu ị ga-eme ka ịha mee onwene prize wee nye na onye na ka ọ gba akwụkwọ na Naijiria ncha nọbefu o nwere ị ga-eme ka ịha. Anyị ma na obodo anyị asị na obodo bụ igwe ife si ike ife ncha agalazi kịta ofu akpa rice ife ọdapụghazi ọ bụ na ife ọda mbụ gozi anyị iji go akpa rice na-abịa iji ga-emebe na ya agba akwụkwọ kikwa ji si eme imesi ụbọchị afọ nwere ejekwa enye price. Ma o nwekwa imirikiti ndị mmadụ ọ bụ na ha na-achọ ịgba akwụkwọ na ha na-achọ n'ini ozu ọ bụkwa ife na-eti ụfọdụ na ya bụ izili ego wanịmalikepụ ha ata ife anyị na-ekwu bụ maka iji ụgwọ ụfọdụ adịghị elike apụ ha na ya bụ ife. Onwe ndị ọ bụ na ọ bụrụkwa na wa bụ ọbụna ndị nwanị atọsịga je ga-ezu ike wee je ga-ezie mgbagwa ego zie ezigbo ego na ọbụna ọmalikepụ ha n'ime
ịma na dị anụ ụgwọ ka ndị mmadụ ma na ọkpọtụka ife ndị aka anyị n'anya tata. Hello, anyasị ọma. Biko ị ghara ekwugide. Okay, gwa anyị afọ anyị na-abịa si akpọ biko. Okay, daalụ nne. Nnọọ anị. Okay. Ya bụ ife bụ ife anyị ncha ga-eneta anya. Ife anyị na-ekwu bụ na nke a bụ n'afọ n'ụlọ akwụkwọ onwe nke gọọmenti nwe wadị akwụ dị ụgwọ wa akwụ na nke private. Nke private bụ nsogbu adị ya bụ iri ozigbo ụgwọ na ọ ga-achọkwa a ga-esi kwuchiesie oge m na-eji akwụkwọ na University of Lagos onwe ife anyị na-akpọ work study program. Ụfọdụ ụmụ akwụkwọ enyerikwe ndị mụwanye aka wa na-alụ ọrụ wa na-eji akwụkwọ wa na-alụzikwa ọrụ ịbịa afọ n'ụtụtụ wasị oke na onwe ndị ọ bụ na wa ga-elu ka zaa ụlọ akwụkwọ dokwama library bụ anụ agụ akwụkwọ ọnwa zuo maọbụ izuụka na-abịa ọbụla ụlọ akwụkwọ enyezikwa ewe nwantịntị ego na-enyere ndị mụwanye aka. Ya bụ na onwe n'ife ọ na-apụzikwa ụmụ akwụkwọ nwantara ewenyerikwa ndị mụwanye aka. Mana nke anyị ya gajekwu n'izi ego dị iche iche. Ụfọdụ bụ izi ezigbo ego onye jee na gọọmenti skuul ọ bụ n'afọ private mana onye ejemezie private wanụ akụ millions nsogbu adị ya. Hello, anyasị ọma. Hello, anyasị ọma. Onu a ọ nọ ọfụma biko gwa anyị afọ anyị na-abịa isi akpụ anyị biko. Afọ m bụ Daniel Egedu ebe nta akpọ bụ Asaba. Okay, nụa anyasị ọma. Anyị nọsị ọfụma gwa anyị ife nwekọ ihe maka izi ego na iji ụgwọ. Ị ga-adị program ụlọ amaka. Daalụ nne. Achọ m ịdụ ndị mmadụ ọdụ maka ife ọnụ na-ekwu omego ife edegide m afọ afọ na wepụta program a ọsọgbu m asọgbu. Daalụ nne. Ma na oge nna m ụmụ ebe 6 years ago nwere ikwe ese skuma afa wee jee ezi ego zi almost $1 million ka nwere ike kwa nna m n'ụdị na ndị mmadụ na-abịa chi nne oge anyị esi na bifọ nkwụsị ụgwọ afọ anya pụrụ ife ezo na mmadụ ụkwụ bifọ kweta ụgwọ afọ ndị niile eji ihe o nwere onye mmadụ ọ bụrụ na-eme ezisi n'ụwa eji nwoke na-abụ onye ọbụla abụ ma nwoke maọbụ nwaanyị n'iji ime okeshọn ị ga-akpọ ndị mmadụ kwee bịa ihe nri mekarị n'onwe ọ bụrụ na 50,000 ka iji n'aka abụ nke mmadụ 50 okeshọn ọbụla ị na-eme mmadụ 50 abịa isi oke for you n'iji ezi ego n'iji ịgba akwụkwọ mata akwụkwọ ụmụndị gbata akwụkwọ tupu akwụkwọ ụgwọ wee ji wee gba akwụkwọ nwunye wee agbakọrọ nwunye wee agbara n'ebe ọzọ ebibe ndụ ọ bụrụ iche inyi nna etu aka anyị dị inye nna anyị maọbụ nne maọbụ nwanne ọ bụrụ na iche ịgba akwụkwọ ma ọ na-iche ime tradishọnal wọd otu aka anyị dị ime ọ bụrụ na iche ịgo keke ihe mmadụ na ị ga-ewere keke na-agba ụzọ ọ na-ewetakwe na ihe gbabata aka iche weta na gị ego ga-eji ụgwọ ije ebighị ego nke gbabụrụ aja ise ọ bụrụ iche ọkpa isi maọbụ trọpụ ị ga na-anya ego ga na-eweta n'ihe ego ije ziri ego iwe mee ọ bịa na-eweta n'ihe ego nke a gazize ọdaza nwere oge na-ekene ụlọ na-ekene ndị mmadụ ọ na-ekere ji onye ọbụla ife na-enye ụmụ ụwa nsogbu ugwu thousands of people a ga-ekere jo ndị niile nọ n'ọgbọ ogologo na-apịa niile ebe ọbụla ịpụ na ụmụrụ ndị na-ege redio adị redio ọbụ ha ji ege na-ebute nye problem bikọs onye ọbụla na-ege redio na-enwe uche ọ na-enwe ọ ka bịarutekwa onye obodo gara akwụkwọ mana ọ na-ege redio maka ife redio dị maka akwụ anyị na-asụ Igbo anyị na-asụ anyị ọcha anyị na-asụ osimiri anyị na-asụ abụ anyị na-asụ Yoruba n'ime ya ụfụ ụbọchị
ị na-ekwute ata ndị nọ n'ime nkịta na ndị nwe ụlọ nkịta ị na-ekwute ata ka nkụ ndị nọ n'ime nkịta nwadịka apụta n'ime ka nkụ ndị gbapụ n'ụlọ gbara n'obodo ọzọ nakwa ụgwọ eji ebiri ka nkụ daalụ Chinedi ọkpa Daniel okwu ya amaka na ya si adaalụ Chukwu gọzie ọ na-ekwu maka izi ego ya ka anyị na-ekwu tata diọkpa na-agwakwa anyị na ụfọdụ asị na ka okwu ogori ha ka o ji atụkwasị die ụkwụ akagbo ha ka o ji atụkwasị die ịgba anya ya na okorie n'onine maọbụ na ọgba akwụkwọ n'ọnwa ị n'onwe ya asị na nọf mesine ya bụ ife na-agwa anyị bụ onye kpụ anyị Daniel na Asaba tata na-agwa anyị ụfọdụ ọ na-akọwazikwa na ụfọdụ adịghị ege ntị redio ife ọbụla ihe eme na-ege ntị maka ya ka ndị ugwu ji ka mma ndị gwupụ ha wee bụ ebe ncha na amara ife eme n'obodo nke a bụ ofu izizi ife gere ike mụ ha na be ka ha si eji ụgwọ ndị mmadụ eji ụgwọ bọsị dị mma na bọsị na-adị mma ya bụ anyị na-ekwu na ụfọdụ nọ n'ime otikpuo ezinụlọ otikpuo ome na nwunye di na nwunye adịghị anụzi ya ka ọ na-akọwara anyị ofu ife bụ na ụfọdụ na-ebitere ndị mmadụ aka sị na amala onye na amala na nga edu ya je ebile ego na nga amala na ọ bụ na amala na ọ bụ na olu n'ike kwụwa na nga akwụwa